asị na ọ na-abụ ezuko ka lida na atụtụ ngịga unu dịka ogbe ọgụ na ya na-anya nyere obi na ya na-anya n'ume unu enu n'anyị n'isi na ya marakwa n'ihe isi anyị liri wee gburu ibu asị m unu dịka ogbe ọgụ mata na ọsọ dị anyị aka na ọgwa na ayịyọ ka anyị ọ dị mma taa anyị na ọ ya adịla anyị na unu na mmụọ pụtara ụwa pụtara mmadụ mmadụ pụtara ụwa pụtara mmụọ ọ dịla nwata mma ọ dịla ya na chi ya ọ dịla nwata njọ ọ dịla ya na chi ya onye na-ekekọtara ije wee dada n'ụwa n'ụwa bụ chi ọgbatụrụ onye na-alị adada adadakwana chi na-ebunye iru egwenụ mụ na ụmụnne m anyị ezukowo eji m nzu a n'ụbọchị tata wee na-agọgalị m ọbụ ebe ọbụla manụ wee na-ekwusị na ọ ya adịla gị mma ọbaje egbu gị ji egbu onwe ịkwa n'aka nle ịkọta ibe dị mma ịkwa n'aka ekpe ịkọta ibe dị mma ọba na-achụ gị ga-adalele ada ọ bụ ị na-achụ uwe bụ ada na ọ nwere ibe mere gị ji wee chụrụ ya ibe na ọgbọ gị na-akpata ihe akpata nke gị ihe akpata ego jụrụ oyi ihe alụ ụlọ ibe gị na-alụ ihe alụ họteelụ lụọ filin steshọn na ndị na-alụ eburu isi na ihe alụ kọmpanị na ndị a na-alụ ya bụ eburu isi na ị na-ewere ochi na-aba ewe ibe na ọgbọ gị lụrụ n'ihi elu nke gị egwu na ọ bụ na chi gị ekwetara gị ọgaranya na anyị na-ahịa chi gị na ọ ya ekwetara gị na chi onye adịrọ n'ezu ibe ibela a na-emeri a adịrị gị mma na abachukwu na ọ dị ise